ogene ndị Igbo newspaper ogene bụ ebe ahụ nwanne gaa na ogene ndị Igbo newspaper ka ịfụ ihe ndị Igbo na-eme ogene ndị Igbo newspaper Igbo newspaper anyị na-eme ma na-egosikwa ọtụtụ ihe dị iche iche nke ndị Igbo na-eme na mba anyị bụ ala Igbo na ofesi. Ọ bụrụ na ị bịa na ogene ndị Igbo newspaper ị ga-afụ ọtụtụ ihe nke ga-amasị nke bụ ihe ndị Igbo na-eme anyị ga-egosi gị ya. Anyị na-asịkwa gị gaa na Facebook ka ị laikie peji anyị nke bụ ogene ndị Igbo newspaper. Ị gakwa na webụsaịtị anyị gaa ka ị sọskraịbụ. Webụsaịtị anyị bụ www.ogenendigbo.net. Ị ga-afụ ọtụtụ ihe nke anyị na-etinye bụ ihe ndị Igbo na-eme. Nenu wankanye nono Obonye kazi chukwu Obanaristia no sono Onye bukwa chauza nabano Sozo nyozono Manafe guane tizino O Sunday o Wednesday Makakifu wana Sunday ufodo Etu akone wazindi ufodo no Obi
basi kachusi kuno aine kuno lefetio nyamaja sibia manoma senye busukunu tekele mwana ọgbà sóbì kàchùkùchìwé kanyị nọ obi ichichi kesi onye ọbụla dị n'iche n'iche onye pụta owere nke ya ma onye siri ịbịa nwụzie nụ kasị ebili maka na ife na-asọ ndị ọgwụ azịa na-ewezi ndị nọ ife nnegwu gbasara ife na-emezi nne n'ụlọdo ife na-asọ onye dị iche nụ nke na-asọ onye ọzọ dị nsọ nke sọrọ n'ọmasọ m nke sọzi gị nwere ọdịrọ m mmanụ ọ bụ onye eziokwu anyị ga-eje chukwu dọnụ na chukwu kesịrị ife n'ụwa nọ nke sọrọ onye na-amasị ibi ya nke sọrọ onye nke na-amasị onye ọzọzinụ iwe nna gwazi nọ ife nna sọnde ọma sọzi ndị ọzọ nọ anyị ga-ejisi ike na-aghọta maka na okwu Chineke si ma n'uche ọ na-enye dịsi iche n'iche ọsọ ndị owe nri
anyị niile gbakọ ọnụ wee megide wee mata onye anyị na nwaanyị wụ maka ụmụ anyị maka ndị anyị nọ na be ha so ihe ndị Igbo na-eme taa na-atọ anyị ụtọ n'oge ukwuu ihu na ya anyị niile ndị ICON buru ibu ICON wụ ọwụya wụ the biggest organization ndị Igbo enwere na UK go ICON nọ na the whole canopy niile nọ here so Brazil ka anyị represent where ndị na-anọ today so I'm able secretary for thank you very much. Ndị ICON kwenu. Ndị ICON kwenu. Igbo Community Network na UK. Aha m Sam Eze. I'm General Secretary. I'm not your ICON at ebe ọbụla anyị gara. I bịara today ka anyị zukọ ọnụ. Anyị niile na ndị Igbo nọ n'obodo a ka anyị mekọọ ihe ụtọ na-atọ ụtọ. So taa bụrụ Igbo dị na UK ọkwa ya gwara ya ekele ọnụ ndị ICON onye dịka mbụ họnere bụ Ejike Ikezu aga ogene ndị Igbo na-asị nnọọ